I tetara n'ụra wee na-anụ na Ladipo market warehouse if I'm not mistaken abago ọkụ. Mgbe m hụrụ ya onyeghị m ọnụ okwu, o wutere m nke ukwuu. Ihe o ji wute m nke ukwuu bụ tutu eme election eji wee votuo Tinubu, that's 2023 election, ka m mere ihe onyonyo wee kpọwa oku si ndị Igbo chewe na echiche ị na-eduplicate business unu n'ebe ụlọ, na a ga-ebu unu agha, na a ga-achụ unu ọbọ. N'ihi na enwere m kepu m nọrọ ebe m mere meeting na hotel si na ọ karịala ndị Igbo na Lagos, na ọ bụ na-agba nkịtị na ndị Igbo ga na-editamin onye ga-awụ gọvanọ, onye ga-achị ọchịchị na Lagos. Ha sị ha ga-ekwe na a ga-enye ndị Igbo mmekpa ahụ ka ha lawa. Unu anụnụ gba ha mecha ha sị Igbo must go, Igbo must go. Ihe ndị a bụ offshoot na meeting ahụ ha mere. Obi ha ebe ahụ ha gwara ụmụaka ala ihe ka a na-ebuso ha unu agha, n'ebe aga na shop na akụ unu ihe, gbuo unu mma, unu kwuo alọkụ unu up, ndị polisi na-arụ with them, ha kwụ unu ọkada so asa ga-eme unu mekpaga ndị Igbo akwụsị iji Lagos mere ebe obibi na unu anọ karịala. Enwere demolition emere, ụfọdụ si n'ọwụ maka ndị Igbo ga-azụ ala ebe na-ekwesịghị ka azụọ, ma ha na-ajụ ọta ka azụrụ ala ha kwaresi ka eresịrị ya. Onye demolition ihe akwa na-enye compensation, o nwere ka e nyere oke ịrụ ya ọ illegal structure, ịrụ ya na ebe dị illegal, fine and good. Ọ naanị that particular building ka ndị Igbo nwere, majority ndị Igbo nwere webe nọ na illegal. Ebe ndị Hausa bi kwọta ha, ihe ndị ha na-arụ, shanti ha na-arụ ọ dị illegal. Agakwara ga cheki ebe ahụ, ọ gwụla na steeti ebe a ma ndị Igbo nwere ọkụpaị. Mana ihe na-ewe m iwe bụ ndị Igbo na-anụ ntị, ha na-anụ ihe mere jeme anyị ihe niile ewe bụ biko mkpọrọmasị a kpọrọ anyị, nke ndị British gwara ha kpọọ anyị asị. Ụnụ ahụla na ugbu a na ihe ha ji wekpọ anyị asị bụ maka na asị na anyị nwa ka ọ zụrụ 1966 coup. Ọpụnda akọwala ya zokome ha, many people abịa kọwa n'aka ndị Igbo dịkwa na ọcha na daku ọ bụ Igbo ku ha sọ nshọnwụ. Thank God na Babangida gbabiliba gbaa ihe niile ụtọ, anaghị demand mana ga-enye compensation. Balewe anya ọpụnda achọpụtarakwa na aka anyị dị ọcha, mkpọrọmasị akpara anyị gara agakwa n'ihu. N'ihi gịnị? Akụ bụ iro. Nwa onye ọbụla nwere akụ, iro ga-eso gị aga. Eji m ihe a na-ayọ ndị Igbo, ọ ihe mere eji malite ọgbakọ a na-akpọ Igbo ruo ụlọ. Igbo ruo ụlọ awụghị akụ ruo ụlọ. Akụ ruo ụlọ dị iche na ị ga-ewere akụ gị wee ladewe nọrọ ebe ị nọ. Ugbu a anyị chọrọ your presence awụghị gụnwa lọtawa. Biznes ahụ na-enye gị ego anyị chọrọ ka ereplicatara anyị n'ụlọ. Ọ bụrụ na ndị anọ na this market Ladipo agbara ọkụ ugbu a nwere biznes ha n'ụlọ, ha nwere ike gaa na nke nọ n'ụlọ na-ekudugodo off. I need the branches of every businessman. We need a branch back home. I need the iwere market, Ladipo market. Maybe I chọrọ head Abia State, nana government ala, I relocate Ladipo. Nana Imo State ala, relocate electronic market. Another onye nke Ebonyi, relocate computer village. Another onye nke Anambra, relocate maybe ụlọ ọgwụ. Not only different market in Lagos, we want to replicate them na ala Igbo. May and then in a shop about when shop ever. May and dog adre ha cheaper. And royal with global standard. No koba one email to your government and cause. Here we here China. I know what the process here. Now you have your own join Naka without Rogi kind meeting. I name Manadi and I can the meeting. Anyị na ndị nwere industries ga-ebido mewiti ka anyị negotiate otu ha ga-esi nye aka hụ na anyị hụ na ndị nne were n'ọrụ bụ ụmụ Igbo. Anyị dị na ha mechaa the meeting, anyị discuss otu onye ọbụla nwere companies different part of the world and Nigeria ka anyị ajụọ ha marakwa ma ha nwere part of it n'ala Igbo. Ha na-eme anyị ga-arịọ ha mmadụ ta ga-esi mee ha etinyere anyị ụdị company ha n'ala Igbo. Ọ ya Igbo rule anyị na-ekwu okwu ya. Every Igbo man is the embodiment of development. Tinye onye Igbo na desert mgbe ị na-alọghachiri after 1 year ya eme ya abụzọ ọba ga na-ebe tourist center na-elere ihe otu Chukwu chike ndị Igbo ka e were na okike a Chukwu kere anyị mezie ala Igbo. Anyị akwụnye ọtụtụ ndị obodo dị iche iche, anyị akwụnyere ha n'ọkụ. Ọtụtụ obodo na-ewu ewu ndị Igbo mere ihe nwụrụ n'ọkụ
ma Cameroon, Ghana, igogo ebe ahụ ha akwụnye obodo ahụ n'ọkụ ka anyị kwụnyekwe n'ala Igbo n'ọkụ otu si kwụnye obodo ndị ọzọ bikọs a na-eme anyị ga asọ ebe onye bikọ na-awachi anyị awachiziela ebe ahụ too much hapụ ala nna anyị chefuo na ugwu na ndịda elu na ala ebe nna gị wee ebe nna gị ọkwa na ụgwa going back to the root ahụ na-ekwu ọwụghị ga na-aga ka efe arụsị achụ aja na egbuchi nwanne gị mere ritual si ime gị going back to root going back to root cheta ebe isi bịa ụwa cheta ebe isi bịa ụwa mezie ọfụma ka ndị nna nna gị ha cheta gị gọrọ gị ọfọ ndụ na ị na-ekip the environment clean na ị naghị eriwe ị na-eriwe gị cheta ụlọ otu ọha nọ n'ọnụ biko ndị ihe ndị na-adakwasara eji m ohere na-ayọ unu yọọ Chineke biko nyeghachi unu kwụghachi unu mepere unu ụzọ hichaa unu anya mmiri ndị Igbo ndonu kara na obi Jehova ga-ewepụtara mmiri na amara unu ga-enwetakwa ihe unu tụfuru biko were m ihe onyonyo atụsara m ka oru ndị Ladipo niile ka ha mara na ha kwesịrị ka ha join together ka anyị bido Igbo ruo ụlọ na Ladipo na other places ka ndị Igbo nwee ike rute ụlọ ka ala Igbo wee dị mma ka emesịa na ọ bụ mbụ Jehova ka na-ekwu ka emesịa nụ